Unafugo na misisi mesi Nnamani anamo. Ewo, yesi nana no bichukwo, yesi okuo no muramu, but this in our hearts. Nwanzudo ogbe, je nke ọma, na emesịa na ịgafu n'obi Chukwu nu. Ọnwụ emekwa n'ọzọnụ, ọnwụ batanụ ngajụ oyi, ọnwụ batazienụ na jụ oyi nụ, ọ gịnị ka ya emezi ọnwụ n'ụwa donu, kedu izi ife ya eme ọnwụ n'ụwa ka mmali isi bụ ka na-elienu, ọdaji ifo na-elinu, n'ezie n'ezi nwanyị ka ọnwụ bịazili gburu, nwanyị na-achọrọ nsogbunu, nwanyị obi ọchanụ, nwanyị mmalụ obi ọradonu, kedu ife ya emezi ọnwụ n'ụwa ka njụọ o wee bụzie maka ọnwụ gburu late Mrs. Mercy Ezinne nwa obodo Nnamani Nzudo ogbe na nya ka ọnwụ bịazili gbulunu, Ezinne na bụ Olisabilio, Ezinne biko jezie nke ọmanụ, igwe niile na-akọ n'ụzọnụ, ọ bụ na ọnwụ bụ ife a na-ego egonu, Ezinne na anya ihe egotenu, maka gịnịnụ ịmụlụ ụmụaka dị mmanụ, manụ ọnwa dị eli egonu. Mana anyị ebu n'ọgụ jebe Chukwunu, maka na ọnwụ bụ ụgwọ onye ọbụla ji n'elu ụwa nke anyị nọzinu. Ezinne jee nke ọmanụ, na ezi ụmụ ị na-echeta anyị nụ, amụ ichi ọkụ na anọ niile nụ, Enugu steeti anyị na-akwakwa alele ife ọnwụ mere anyị, mana ịdị anyị n'obi o. Ezinne ji Chukwu yilisinu, kemgbe ọ dị na nwata donu, o ji Chukwu bụlụ ụzọ nụ, ife gbasalụ Chukwu na-amasị ya nụ, nyaka St. Matthew Anglican Church nụ, jiwe gbake ka wechie ya echichi, ọlụ omenalụ n'afa Chukwu, dịka Chukwu ji agọzi ụmụ enu, akwa alilio nwanyị na-achọrọ nsogbu n'obodo, Ezinne anyị fụle n'anya, mana Chukwu ka fụzie ya n'anya, eziokwu n'ịnalụ mmụọ, mana olu omelolu na n'ụwa na-ekwu maka akwa alele n'ọnya ka anyị na-emezinụ.
mana ndị na-akwa akwa alịlị ndị na-elotaghị na fa kalịla akalị n'ezie n'ezi nwa ịnụ God's favor afam Nnamani Ezugo na Holland Chairman Chief Executive Divine Lucky International Limited ezi nwa nọ n'akwanụ alili egbu nwanụ ezi nna na bụ Olizabili Ezugo kwazi n'ebezi na adọnụ yala kwa igwe niile ejekọ n'ụzọ anya ma mbụ ọgụ jebe Chukwu ife dị Chukwu maka ọ na-emezi ezi nwunye Ezugo biko yala kwanụ Mrs. Chinenye Morinu Nnamani nwanyị ọmanụ Adugo Chukwu unebezi na donu pechanya mmili na Chukwu wetaludonu n'ezie n'anya bụ Chukwu ewelugo ọnwụ na alụ mmadụ okwu Chifu Sunday Kele bụ Nnamani odogwu sokwa ebenu ya na ezi nwunye nọ n'akwanụ ezi nwanyị mara obi dị enu Mrs. Cecilia Nnamani ezi nwanyị biko ya lakwanụ ezine na lobe Chukwu Chifu Kenu ndụ kadị ụsọnụ obele nwa Chukwu gozila gozi Chairman Chief Executive Hamlet Ventures Nigeria Limited ezi nwunye nọ n'ọfụnụ maka ifekwulu ifekwudebie Mrs. Chinonye Nnamani ezi nwanyị sokwa ebe mana ya ebuzi ọgụ jebe Chukwu n'ezie na ada dị ọra mmanụ Mrs. Victoria Agbo Adaeze Chukwu ezi nwanyị ọma sokwa ebenu Mrs. Caroline Ane yana Esther Adukwu Nnachi ndị ọma na-ebe akwa maka ife ọnwụ melanyere kanụ mana unu ya lakwa na ọ bụzi unu ya kwa nnunu anya mma nje ọgụ jebe Chukwunu na ndị oyi gị sokwa ebenu maka etu oyi na oyi isi adịnụ oyi ga-elisi ụkwanụ debeziela oyi ya mmilinu n'ezienu Chief Kenneth Akekpuchi ọnwa Agbo ọnwa ịchaka milion akụamịa nke izizi na n'Igbo niile nụ ọnwa nnetilu ụmụ Igbo na Dublin ọnwa home and abroad agaiba maka na ezi nne bụ nnọọra ka ọ bụnụ obele nwa ebezina n'ezi nwanyị ọma sebenu Prophetess of our time nwanyị ọma Chukwu jikwalụ ngwalụnụ onye zika mụ na-ekwu Prophetess Lovet Uchechukwu Ibe onye ike Jizọs Mommy Gio Divine Call Deliverance Church na-emene Enugunu nwanyị ọma na-ebenu ọ bụrụ na ya ebete ọnwụ na-ebelenu nwanyị na Chukwu ji ekwalụ ngwọlụnụ mana ọnwụ bụ oke donu onye olulu n'ọya na-abazi ife ọnwụ melụ mmadụ erika ọnwụ deli ego ọnwụ ọdanụ ndo Chief Chika Awọgụ gburugburu 1 na Amsterdam, Holland
nwa si na nka na Anambra steeti wepụtazie n'ụwa ezi oyi isebe maka ọnwụ bụ ụlọ ezinnenu nwanyị na-achọrọ nsogbu obele nwa sokwa ebenu Orikenyi 1 Nostra onye ọmasị ụmụnnachi na Anambra steeti wepụtazi ụwa ezi oyi ezugo na Amsterdam obele nwa sokwa ebe Daniel Chukwu n'ọzọ sokwa ebenu etinwe ụzọ egbu nọ n'akwanụ oke osisi ndị alọ n'akwanụ obele nwa do ya lakwanụ Chief Daniel Chukwu nọ nso izu egbu oke osisi 1 na alọ na Anambra steeti Dikoha 1 na Sofia Bulgaria obele nwa na-achịzenụ ezoyi ezugo na Amsterdam obele nwa na-ebekwa ife ọnwụ mela nye erikanụ ọnwụ amarozi na onye ukwunu ọnwụ amarozi nwata donu ọmarozi onye ụzọ ekwu ya na-atụnụ ọnwụ obulu ọgbanaga ogene ka ya emezi ọnwụnụ isi na-elekwa elekwanụ enu ụwa bụ abịanụ onye zuju biya na-abazi mesi Nnamani zuju biya wee na-abazi ma nke na-enyezi m obi anwụlinu bụ n'ezi nne nọzi n'obi jukwunu maka ife onye melu n'enu ụwanụ ya ka eji ekwu maka ya mama biko na-abazianụ na-emesie na nye ya fụ n'obi chukwu enu ụwa akwalili egwu ezi nne mesi Nnamani nwanzudobe nwanyị nwere obi salisali ezi nne jezebolisabili ameji ọkụ na nọ niile na akwa alili egwu